ngọba wee rụgụ nwanne ya kwere akụrụ Igbo mmammanụ Igbo kwezuonu ndị agha mụ Fenfe Pericoma nwata na ngada nna ya gere m ntị na ọ na-eme oke kwekọ obodo anya ntị ndị mmadụ ajụghị na akụba gịnị ka ekwekwa akụrụ maka na ọ na-eme kwekọcha ma agba ozianụ ntị unu ndebe anyị na anụ m n'obi ụra chi ohu a nnụnụ mmụọ ebe kpote m n'ụra ya wụ nnụnụ mmụọ na-agwa m na ndị nna nna anyị ha na-akpọ m oku na ikpere mmiri were ọsọ were ije gbara jebe mgbe ndebe anyị mgbe m ji iru ha bụ ndị okenye mmụọ wee jụwa m ajụjụ ha sị m okenye ọnọzikwere unu ewu ji anwụ n'ọgbịrị na ana Igbo be anyị ha sị m na m marakwa amara na ahụ ekwu na ọ na-egbu oke ọha na eziokwu na ọ na-akwụ ọtọ mgbe ndị be anyị na-nna anya ijiji sịrị ọhụrụ dị ochi hiri n'ụkwụ gbara ya bụ ijiji m na-anagharị ọkwado ihe ka m ji wee rikọta ọrịa jiwa ha ndị mbụ na ndị egede ajụjụ ebe okwu ha na-aga nsị ha eziokwu na ọ na-adịkwa mma na-amara nwata atụ awọ n'ikpo nkume a na-arụtụrụ ya aka maka na ahụ awọ na ahụ nkume erika njụwa ha ndị okenye mmụọ kedu arụ nwa me nna ana Igbo ma ọ wee ihe nwa na-eme n'ala Igbo anya m hụrụ ma ọnụ m ekwuteghị ihe na ya ka ha ndị okenye mmụọ na wee gwa m okwu asị m n'ezie na ihe gbasara ndị nga ọkpaala ha na ndọrọ ndọrọ ana ha na ndị ụka Zion ministri na-eme na ana be ha Igbo ndebe anyị aka nnọbe zọwa onwe m nsị ha bụ ndị okenye mmụọ na eziokwu na nna m gwara m na ọzụ ezighi ikwu ezighi ibe na ọ na-azụtawa ọghọm na ndị nga ọkpaala mgbe ha na-eme ihe ahụ ọdịnala na ha akọghọ mmụọ ọkụ ekwe mmụọ n'otu aka ahụ na ọkwanye ka nsogbu ọdịnala ji pụta ngọrọ onwe m na ihe m amaghị agaghị ama m maka na nna m gwara m agwa na nwata gwa m ebe ọ na-eje m wee gwa ya ihe ọ ya ekwu ma o ruo Igbo ndebe anyị aka ha bụ ndị okenye mmụọ na wee kọrọ m akụkọ asị m n'ezie ka ha gwa m nke bụ eziokwu mee ka ya bụ nkata doo m anya n'ọkwa nna ahụ 2003 ka ndị okenye a na nga ọkpaala were ya ba na a na-ekwu okwu ya nye ndị Imo steeti gọọmenti n'okpuru ọchịchị gọvanọ Achike nwa na ndebe anyị ọ sị m na gọọmenti wee kwe nkwa na ha ga-arụ free trade zone na ya wụ nnukwu ana ka ife wee bata ka obodo mepee ma ha wụ nkwa gọọmenti kwere na gọọmenti emerụzi ihe n'isi ruo ma taa ọ sị m na nna enu na ọgụọ na ahụ 22 ha wụ Imo steeti gọọmenti n'okpuru ọchịchị Hope ụzọ dị mmazi wee garata were ya wa ana nye ndị ụka maka na ndị ụka kwuru n'ezie na ha ga-arụ ụlọ akwụkwọ ebe ahụ na ha ga-arụ ụlọ ekpere n'otu aka ahụ na ha ga-enwe ihe akpọrọ ụlọ obibi ebe a na-enete ndị nne na nna kara nka oyibo kpọ Old People's Home na a ga-enwe event center ya na esteti na ihe ndị ọzọ a ga-arụ ebe ahụ ka obodo wee mepee ya ka ha ndị okenye mmụọ oghe na wee gwa m okwu n'eziokwu asị m na ndị egwa ndị nga ọkpaala na eziokwu na-akwụ ọtọ na okenye ọhụrụ asị na ọ maghị egwu ana na ọnwụ na ọ dịghị aghụghọ ịma na ọ dị arụ ana na nke bụ eziokwu na ikpe adịghị ndị Zion ministri ha na ndị nga ọkpaala na nke bụ eziokwu na ndị ikpe dere wụ ndị nga ọkpaala ha na Imo steeti gọọmenti under the leadership of Governor Hope ụzọ dị mma na eziokwu na ndị Zion ministri efeghị efe wee batara na ndị nga ọkpaala na ọkwado gọọmenti nyere ha ana dịka eze nwe obodo ha wee rụba ihe ọrụrụ na ọ na-adị mma ekpeghị ikpe ọchụ ejebe ụzụ kpụrụ mma na ọ naghị adị mma hapụkwa n'isi ike nyụrụ ahụrụ ekebe isi ọgbọ na ndị nga ọkpaala ha jekwa Imo steeti gọọmenti ya na Gọvanọ Hope ụzọ dị mma na ọha nwareriri ana ha Igbo mụrụ nzogbu ọzọ na ya ka ha bụ ndị okenye mmụọ nọ na-agwa m ha sị m na m ji ejụọ ndị nga ọkpaala ma okenye eziokwu ọka nọzikwa na be ha maka na ya ha na-ewere nye gọọmenti na ahụ 2003 na eziokwu na ọtụtụ ndị eze ha na aka ha dị na ya na ọtụtụ ndị nze na ọzọ obodo na aka ha dị na ya kedụzi ka ya wekwu si wee pụtawazie enweghị pụtara n'obodo kwuo eziokwu kwụ ọtọ ya bụ ndị okenye mmụọ sị m na eziokwu n'ezie na na-enyere ndị ụka nara ụkpọrọ na na-enyere ndị ụka furu ọhịa mana na eziokwu na-akwụ ọtọ n'obodo na onye ọ na-ahụrụ eziokwu ya ekwube na ọkwa n'eziokwu ka ụwa ji adịgide Igbo ndị be anyị na-aka ahụ ndị okenye mmụọ na wee gwa m okwu ha sị m na eziokwu na nwa onye Igbo chiri ọzọ n'obodo ka a jụrụ ya aha ọzọ chọrọ ịza ọ sị na ihe a chọrọ ịzawa ọzọ a na-enyere ndị ụka n'ezie na anya nyere ndị ụka n'ezie na o furu ọhịa mgbe eji jụwa ihe kpatara o ji wee zaa ụdị aha ọ sị na eziokwu na ndị ụka ghọrịrị nna ya ghọrie obodo ya na ya ka ya ọzọ a na-enyere ndị ụka na wee kọwara obodo akụkọ ọ sị na ụka batara na be ha sị nna ya ha weta ana na a ga-eji ya wa ana wee rụọrọ Chukwu ụlọ na eziokwu ka o soro kpere Chukwu ka o soro keta ana eze eluigwe na nna ya wee weta ana ndị ụka na-echa ya wa ana ọcha ha anya ha wee sị ndị obodo ha wetakwuo nke ha buru ibu ka echi ike na nke nna ya wetara na a ga-eji ya rụọrọ ha ụlọ akwụkwọ ebe ụmụ ha ya na-eji akwụkwọ rụọrọ ha nta rụọrọ ha imo ma ndị obodo ajọ ụmụ ihe ndị a arụchaa ya ọwụ fri ka ha ọka ya akwụ ụgwọ ọ sị m na nne m na ndị obodo wetara ana na nna ya wee weta ana mgbe eji rụwa ụka rụwa ụlọ akwụkwọ
ndị obodo na nna ya na-atụ ụtụ eji arụ ụka na-atụ ụtụ eji arụ ụlọ akwụkwọ mgbe eji rụchazie ihe niile a ihe ndị a bụ ezawakwazi aha ndị ụka hapụ aha obodo ọ ya aza n'otu aka ahụ ha wụ ndị obodo wetara anatụ ego eji wee ruo ụlọ akwụkwọ ga-anatazie kwụkwọ ụgwọ akwụkwọ n'isi ụmụ ha n'otu ụlọ akwụkwọ ahụ ha wetara na fri tụọ ego ya n'obi ọcha ọ sị m n'otu aka ahụ n'ọkwa ya ihe ka ya mechara mgbe o ji hụ na nna ya nwụrụ jide ụgwọ n'ụka ndị ụka ekweghị akwụ ya ma ọ bụ na nna ya kwụchaghị ụgwọ o doo ya anya na ụka n'ọkwanụ bizinesi mmadụ ka ọnwụ na ya ka ya nọ wee zaa n'ezie na anyị nyere ndị ụka kwukwere ọhịa. n'eziokwu eziokwu Igbo ndị be anyị na ya ka ha wụ ndị okenye mmụọ nọ na-agwa m n'ezie na na-enyere ndị ụka hụrụ ọhịa dịka ya okorobịa si wee kwuo maka na ụka wụ bizinesi mmadụ eji aha Chukwu were na-eme na-anara ụwa ego mana mkpechakọrọta ya wee okwu na eziokwu kwụ ọtọ na ya wụ na ọ bụrụ na ndị Zion ministry nke prọfet Ebuka Obi wee onye isi ha ji ikikere ha wee bata na ana nga ọkpaala na-azọsa ndị nga ọkpaala ana n'otu aka ha na ya agwa ndị nga ọkpaala ka ejewe n'ihu ọgụ na ọnwụ na ọnwụ ha ọgụ ya wụrụ mgba mana nke bụ eziokwu na gọọmenti Imo steeti were ananya ha na ha jee ka ha na gọọmenti kpekwa ha jee ka ha na gọọmenti dozie na ọgọba n'ụzọ dị mma reriri ana ha ma ọ wụ nyefuru ana ha ma ọ wụ nna ereri ere ma ọkwa na eji oyi wee nyefuo ya. n'eziokwu eziokwu Igbo ndị be anyị ka ha ndị okenye mmụọ nọ na-arụtụrụ m okwu aka ha sị m n'eziokwu eziokwu na m ga-egwa ndị nga ọkpaala n'ezie na ọ bụ na ndị Zion ministry batara na ana ha kwebe ha ogologo nkwa ndị ụka kwere nna nna anyị ha wee wekọrọcha ana ha were n'obodo taa na-agwa ha na anyị arụrụ ha ụlọ akwụkwọ rụọrọ ha ụlọ ụka ebe ha na-ekpere Chukwu rụọrọ ha ụgbọelu rụọrọ ha ụgbọala n'ezie na ya asị ndị nga ọkpaala ha ekwene ha akpọ ndị ụka Zion ministry ka ezuo kwuo ka pịa ya okwu ọnụ ka a mara ihe a na-eme ka ọ ghara ịwụ n'ikpeazụ ọ wara azụ okwu eri okwu onye aghọgburu ka a gbara mana ya okwu na gọọmenti nwaana nwere ihe biri ime ala na gọọmenti na-achị na ndị nga ọkpaala ha bi n'ihe ka ha na gọọmenti jee dozie na gọọmenti weja na ha. n'eziokwu eziokwu Igbo ndị be anyị na ya ka ha ndị okenye mmụọ nọ wee gwa m na ndị egwu onye isi ụka Zion ministry a na-akpọ prọfet Ebuka Obi na eziokwu na akụkọ okwu na ụka adịghị mma ịnụ ya n'ọnụ onye ozi ọma n'ihi ya na ya kpokere gọvanọ Hope ụzọ dị mma kpọọ ndị nze kpọọ ndị ọzọ kpọọ ndị aka ji ọhụụ ndị nwe obodo na ana nga ọkpaala ka a nọkọ kpee ekpe ma dozie edozie ma okwu eseghe n'ọnọdụ ọbịa bụ onye abịawunye ma ọ ya onye ahụ nawakwanụ mgbumgbu apụna ya n'azụ n'ezie na enwekwana ihe enwe n'obodo na ihe enweghị onwe ya na ọkwasị onwenụ na onwezighị utu ana. nenu ndị be anyị nna m gwara m n'ezie bụ ozi ji eziruo ọgaranya na nje eziruo ma a sị ngwa jupụta ọgaranya n'isi na m ejene na okwu na ụka dị n'ime ihe nji na-agwa dịka dibịa okorobịa ji ọja agbafa n'ihe ji ọja ka iduru m jebe na ọsanụ ya ka ọrụ ụzọ ihe ekwekwuru adakanụ ya ka ọrụ enwe ihe ekwekwuru na ndị nga ọkpaala unu mewe protest unu jewe na gọọmenti House of Imo steeti na gọvanọ Hope ụzọ dị mma reriri anụ unu nye huo n'efu na ndị ụka Zion ministry abataha na anụ unu n'ike.